Okay, guys, so there's this thing about our tradition that I came across today, and I said, let me share it out there. So I'll find out from my grandmother's then how come about this thing. So follow me, let's find out. Mama, Idaga? Adịkwa m oyi. Ah, Adịkwa na ọbụkụ n'ụdịcha. I do koi. Uka ye na mu furu be mu sme mu jumale ka gun patari ni wuru odonisi nwanchi. Oke. Amụchara ụga na-ayọ ya. Ụga na-ayọ ya. Ụga na-ayọ ya. Nsị ha unu latagharị shi na ebe head. Unu kele imien. Ọsị m mehe nsị ha kelete enu. Unu kelete enu bedufu n'ụlọ. Unu afụrụ gete mama mbọ. Mụ na-afụgete mama nnukwu m na-afụgete obere. Na ọ bụ unu na-enete onwe unu. Unu latagharị na ndị je enete unu nọ n'ụlọ. Ha o kelete anyị megara ọgwụ ere na nata na ọ bụ ere ba na-akpọ ihe na mme a na-eme ọgwụ ya o mechere ọ ga na-adị oyi ọ malitekwa ọzọ ọ na-eme n'ehụ otu isi na-eme so anyị ga na-achọ alịa arụ ọkụ ọ na-eme aya anyị je mechere ekpere ga anyị si eme anyị nweta na ọ bụ dada bụ ihe ahụ na-enye nsogbu No bụ dada na-eme ya. na ọ bụ dada na-eme ha na ọ bụ dada na-enye nsogbu so be anyị memezere otu a Mane dada na-eme isi akpụkọ ịma na ndị ọba sị gị n'isi na akpụkọrọ akpụkọ ya bụ gị jama dada. isi na-achụ kọnụ isi na-achụ na anyị nwetara n'isi na-achụ be anyị sịta ime na onwe ga juisi na juisi edu nwa obere nwa obere juisi edu nwa obere nwa obere ọ ga-adị wuri wuri ọ gbago nnukwu ntutu ha na-amụrụ ya Dada na-eme shiketeke ya. ọ na-eme shiketeke dada na-eme shi anyị mechie na-ebuche na-nsọ ga na-ebu n'ihe ayara eme ya udo chi ya arụ ọrụ n'isi Arụ. arụ ọrụ ayara eme udo na-achị ya arụ ọrụ n'isi ebube na ya hara onye iji ebie emetụ ya aka n'isi o weta ego Onye metụ ya ka n'isi weta ego. onye emetụ ya aka n'isi o weta ego o were ego nye esi na ya mara na ego bụ dada o na ya ebi oge ka n'isi o mbọsị a biriri gị ka mbọsị ọzọ si emeli gị eshi Onye fụga atọ gị ego nọ eme eshi. ị ga-anụ gị ego mara mma na ọ bụ dada ga na-ebi ya ka n'isi na onye ga-ama gị na ome gị Mana ịmarị were ego tobe n'ụkwa gị. ihe nnọle ya ọ bụrụ mgbe mkpụrụ ego dị na-eji ibe kọpụ ebie ka n'isi meji ofe ego ebie ka n'isi Ọ na-egburu ụmụntakịrị. ọ na-egbu nwachụ ọ bụrụ na unu na-asa mba na ya emetụghị na emetụghị mega mara na ọ na-eme ya eshi na emetụghị na enweghị ike ime o wuru onye m na ọ ga na-eme ya ọ ga na-ededo ọ ga na-ededo ntoli na eshi ga-amagịta gị iji azụ ga n'ọbịa n'ọnwụ iwe jelibeli N'obi mata ozugbo ị chọrọ ala memeze n'ihe efu. ịchọgara aga Ememe sadaka tele. ememe sadaka ịsama isi dada ibube nye nsọ n'okwu agwụ gba m na ị ga-adị fri gị bụ onye mụrụ ya Ti ọ nọrọ ozi mgbe ya akpụ ya ofe mgbe anyị ọkama. akpụ ya ofu ịchọmakwa ala okwu m ihe a ji ejiji akpụ ya maọbụ ọkụkọ na-abụ maọbụ na ọbụ ewu ma ji ejiji akpụ ya na-ejekwejegote ewere uwe kpama ya Aka ihe ayiri ya egbu ni. ya bụ eje ekwu ya Gere ege shama na oru mgbe ya akpụ ya ofe. oru mgba ji akpụ ya ofu o nwere oru mgba ji akpụ ya ofu na o nwere ọ bụ ụmụnye m ga-eje ka ese ise ha ọ ga-eje ka ese ise alịa maka na ọ matara m ihe mgbe ọ ga na-alịa ha ọ ga na-alịa ha ọlịa ime a mere isi anọ ọ na-akwa ọ ga na-akwa ọ na-akwa bụ anya na-eketa anya igbalịja chọmala ịchọmala a sị gị na orumekwe mkpịsị a na ọga kpụsa ya ofu n'ihe dị ha na-abịa gị jiri akpa ijije gote nye ọma ewe kpọsa ma o nwere onye ọ bụ o meghere ha nfụ okekwe na ọ bụ ndị na-eji ụka ha efe n'ụlọ ụka na fada akpọsa ya ofu o nwere ndị ọ bụ fada na-akpụsị ma o nwere ndị ọ bụ ndị omenala na-akpụsị Oke egoteghị ihe wo jee n'ụlọ ka he. mechere
emechere deliverance Eh, akụmazi. gote gote reza gotechere kandụl mechere ha fada kpụsa ya. Mama, ndị na-abịa asịrị na onye bụ dada na onye fujokoja bụ ebia, a native doctor like ebia, maọbụ onye amụma maọbụ onye ozu obezi. Ọ bụ ezi na ọ bụ nke m mara m ji ekwu na-ekwukọ m nke m ga-amara. Ọ bụghị iwu megidere na onye vụrụ dada nli bụ ọ ga-emegebịa na o nwere onye na-evuchere dada o megebịa. Ọ bụ gachi ya sara ya Mana ha na-abụrụ ndị amụma ndị maọbụ amụma. Ọ bụrụ ndị amụma na o mechighị na-ebịa ma o nwere ndị na-evuchere dada ọ ga-abịa bịa o meghere na omenala. Ma ụfọdụ bụ na amụma akpọrọ oku ndị akpọrọ oku. o meghere. Okay, guys, so there's this tradition that our people, it has been in existence even when our forefathers were there. If you give birth to any child and it happens that the child is Dada, we call it Dada, you don't just go straight to barb the hair. You must find out if true the child is that Dada and what it requires to barb that child the hair and how you will keep the hair. Some of them will use their hand to tell you when they want to barb. Like according to my mom, I said when it's time for the child for you to cut off the hair, the child will start dragging the hair. It will start dragging, meaning that I want you to cut my hair. I'm tired of it, or it's okay. I'm ready to cut off the hair now. So the person will tell you what and what. If you're using biscuito, fowl, goat, any kind of thing that the child demands, that's what you're going to buy. And they will use it and barb the child's hair. But if you not do it, that most of them will sick, they will even die and all those stuff. Then they will fall sick. You will take the child so many places and there will be no cure because you didn't go to the rule. You went against their rule. So there's a tradition about it, and I was like, today I must find out. So that's why I came to find out if for real. And I met the handsome baby that happens to be Dada, and I came to find out. So that there's this thing about tradition that when you talk of tradition, it has been existing even before our generation, and it continues. So whenever you give birth to a child and you find out that this child you gave birth to, whether female, a baby boy, a baby girl, you find out that the child is having that of a thing, don't go against it. Don't go and start babbing. If you can go to church, you can do it church way, you can do it tradition, depending on the way you want to do it. Anyone that suits you, that is your belief, you go with your belief. But don't rush to cut the baby's hair because there's nothing, it's nothing, it's nothing. Some of them will sick. So that's why you take them to different hospital. No cure. They will tell you this one today, you go to lab, they tell you this one tomorrow, they will tell you this one. You keep spending money. And it's just common thing that you can do. You can take 1,000, 2,000 to do and you be free from it. So when you talk about culture and tradition, no more, it has been in existence before us. So guys, I see you your get the mat and cow the queen of African culture, like your culture queen. So thank you for watching. I see you your get the mat and one love.